Nwoke bụ dị abi si na madịrọ industrious maka na ọ na-achọ nwaanyị ga na-enye ya nri. Dịba na-agwa unu maka ya. Ọ dị ya na-abọ bi n'ugwu Hausa. So mgbe bata wee mụọrị ụmụ na-atọ. Ọsị bụ nne ka amụsịalụ di ụmụ na-atọ ifefe bịa arụ. Ọsị bụ na di edusialụ lezi n'ụwa na-achọ onye ọ ga-asị na ọnyanwa dị lezi. Ndị abata bido zụba afịa o. So ịmagonu na mgbe ya na di eji ese okwu bụ ya mụọ nwa. Because na ọ bụ dị adị ibelube ịmụ nwa na ya ma na-azụzi afịa eti asị azụ. Ịghọtara na. Then ya mụọ nwa na ego ama na-abatazi. Then she will be looking up to the husband ka o provide ba. Mgbe afọ ka ya na di eji ese okwu. Mana ọ bụ dị akwụla ọkpa na ya duru ibe o. Ma ọ na ya kụ nwa n'aka n'azụ, na ya da ajụ ya ego nri, na ya da ajụ ya ego ose, na ya da ajụ ya ego anything. No, once in a while, nke ọbụla o wetara ya narị ọkwa ịghọtago. Ya bụrụ nwaanyị na-complain na duto ya na-azụ afịa na-enwe ego. This man wee chezie n'ọlụ ya ka ọ bụ ịzụ nyanwa na ụmụaka. Nke ọbụla asị anya weta ọsị na ego adọrọ. Nke ọbụla asị anya weta ọsị na ego adọrọ. Ọkwa ịghọtago. So ka amụọlụ nwa nke ịtọ na ya nwere nsogbu n'ukwu ya o. Nye bidoro afịa etu ya si ebido, o wee sebere ya na di ya okwu. Di ya ebido kpọba nyanwa ngana o. Nyanwa ka ọ na-akpọ ngana, nyanwa na-eweta ife a na-eri, nyanwa na-egbogo na-egbede, nyanwa na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ. Ọsị m ụmụaka lụrụ oge ije akwụkwọ. Ya chọta skuulu ụmụaka ga-eji. Ọsị ya mba ya jee tife na public government school. Unu maka public government school si adụnụ. Ya ọtago ya wee si ya mba na a ga-eti ụmụaka na private school ka fasolo ibefe mara ife a na-eme. Ọsị oke gị kwụba na isi nọ ebe afọ ka ị ga-eti gị kwụba na etu ka o si eme ya n'ife niile. Ya suggest ya ife dị mma. Ọ suggest ya the worst, ya opposite of that thing. Ya sizie mba onufurie that thing. Si ya nke ị jụrụ gị mebezie. Na ife a ka ya na di ya na-eme since fa na abụọ ji wee na-anụ di na nwunye. Ịghọtago. Ọsị m is like now na fa bigidele ebe a si na fa achọzi ibi. Ya wee si oke ka fa jee the other side bili na fa na-enwekwe n'ọkụ. Ọsị ya mba o na a ga-eje ebe ndị ada enwe ọkụ na ọdụ chip. Ya wee si ya mba na a chọrọ ebe a na-enwe ọkụ. O wee si ya na ebe afọ garala ọnụ. Ya si ya yes na anyị na-abụ ga-akwụ n'ugwu na ebe afọ ka anyị jebe ebe afọ. Ọsị bụ nne na ife ị ga-anụzi bụ na ekwu gị ife akwụ isi na ebe afọ dị gị mma nke afọ gbasalụ gị ilu ekwụba ụgwọ ụlọ. Ichekwa na egwuregwu ilu ebe afọ gị nwa ga na-akwụ ụgwọ na ike ya ekwesị na ya gwara agwa. Ife a ka ọ na-eme o. Ya ga na-enye ya nri o. O nwere ka esire ga eje nwuzi afịa weta nri. Ya aghọọla lazy woman. Na ife a bụ ife na-esere ya na di ya. So ka agbụsalụ nwa nke ịtọ ukwu wee na-enye ya nsogbu. Ya nwere ike ije afịa. Ya wee na-edisturb ya wetebe ego ya wetebe ego. Olu one day this man collapse ya gaa iru. 2 months na afọ ya 3 months 4 months 5 months. Ọ na-abata 6 months ọ land ya. Si ya eni alụsigo ya chọrọ si. Ya wee si ya ka maka ihe ọ si eni adụlezi. Ya chọrọ ịnụ nwaanyị adịrọ industrious. Na kịta na afụgo nwaanyị ọzọ dị industrious ya chọrọ ịnụ. Ebe ngana na-ekwe nyanwụ ike. Ọsị bụ na nke na-agbake ya isi bụ aka ya eme ọsị ọkwa nwa ibie na-amụmụsịa na ụfọdụ na-anọ n'ime afọ ime a na-emefafa wee jebeje mụọ nwa famụsịa nwa echi niile ịfụkwa ha n'afịa. Ịmagonu ka ndị Awụsa na ndị ha si eme. Ọsị m nne. Ya wee si ya ihe ọsị eni anụsigo. Ọsị m na mgbe ọ pụrụ na ya ji ekwa ndị Igbo nọ na the place na nnekwu ife na-eme na fancha niile solu na-achụ ya until o wee chigete azụ ọkwa ịghọtago. So ka o chigetela azụ ya wee chekwa wee gwa ndị Igbo wee sị ha na nnekwe na ochie etegokwa azụ o na nnekwe ihe ọ na-akọ. Ha wee bịa wee gwa bịa okwu na ọ chọrọ ige ntị. Anyị ya n'enu ya n'ala na ọ chọrọ ige ntị. Ndị be anyị wee kpọọ ya wee jụbịa si ya kedu ife bụ nsogbu. Ọsị eni adụlezi. Ọsị eni adụlezi na ya chọrọ ịnụ nwaanyị dị industrious. Ụmụ nwoke wee mụba m wee sị biko gị na nwunye gị kedu onye kwesị inye ibe unu nri. Ọsị bụ na ọ na-akọ akụkọ mgbe ụfọdụ ụmụ nwoke ụfọdụ a na-asị bụ isi ọdụkwa dis man mgba o. Ọsị bụ agwụ ya n'enugwu ya na ọsị na ya afụgo onye ọzọ. Ndị be anyị yọkatị acha. Ndị be anyị yọkatị acha. Ha wee sị nwaanyị na ha mara n'ife fa ga-agwanụ gị kama na di gị ga-akwụba gị child support gị wofie court ka onye be gị child support ebe ọ sị na ọ chọọzi na ọgba mgbarapụ gị na ụmụaka chọba nwaanyị ọzọ dị industrious. So ịmagonu ka ndị be anyị tiketeli ọnụ ike kwụla ọtọ gwụ ha mmadụ na-abụ wee wepụta time wee chọba nwaanyị afọ
obi na nke o wee bụrụ na another single mother mụlụ ofu nwa na-ele wigs na-ele ife isi na-agba moto ka di ya kwakpulu bilio na ọ chọrọ nwaanyị ọ ga na-enye nri na ife ọ na-achọ bụ nwaanyị a ga-enye ya nri ndị achọ and ọ ga na-agwa gị ahụ ha na ya chọrọ nwaanyị adịrọ industrious na ya bịara inye nwaanyị ọbụla nri na ịbịa ịchụba na-achụta na-eweta nyanwa na-eweta mgbe o luzere nyanwa ama nweta ọ bụrụ nke nwa ga na-eweta ya wee sị ọsị so ndị be anyị wee kpabalị anya wee wopie kot wee lue wee kwugide kwụsie sị na ọ ga na-enye ụmụaka ya mụtara ya 50-50k ọ sị na enwere ụdị ego afọ ewesị nwere ụdị ego afọ kedu ife ị na-alụ ọ sị na o nwere ife a na-alụ nwere isi na nwaanyị ya na ya na-abọbi na-enye ya nri ewesị ya so na ịgbakwuolu nwaanyị ọzọ ije mụ nwa wee hapụ nke ị mụrụ amụ ọ sị na omebele machi ekwene na ya gwakwala ya na ya chọrọ ịnụ nwaanyị enwere ife ọ na-eme o na ya gwakwala nwunye na ya chọrọ ịnụ nwaanyị enwere ife ọ na-eme abụghị atago ewesị ya ọ na ịmara na nwunye gị mụrụ nwa wee nwee nsogbu na ọnya nwa bele oji ezi nwa ife ọ na-eme ọ sị gịnị wee mezie ọsọsọ ya mụbara nwa ọ sị na inwetakwa n'ọnụ ya ndị kot wee sị a na fa chọrọ ịma na fa nye gị 2 months iji na-ewetala fa child support na kot a na ife medebere na a ga-agwasị gị na ya na-enye ụmụaka na-ata afọ 100k every month abụghị ya tago na after 2 months weta biya na kot o wee tibe mkpụsị eni ama mmenwunye na o nwee ka ọdụ ka eke a ga-esi wee mie osikwa nke ọpụọ nke a kafa na-afịachazi those 2 men wee jakwa nwaanyị afọ obi na nkie lod na ọkpọ dị umeanụ wee gwaba dị umeanụ gwasa dị umeanụ si ya na nnekwe na ha nọ kot na onye anụgokwe nwaanyị na-achọ ka abandon family wee bịa ka gị na ya na-abọbiri o wee bụ na ọgwara dị umeanụ na ya na-anụ nwaanyị sef ọgwara dị umeanụ na dị umeanụ wee na-eti si gịnị hey dị umeanụ tikete wee yọọ ndị afọ sefa fa agwakwana ya na fa agwa gị onyanwa ịghọta kịta ya maka a ga-esi wee handụl ya fa wee nata o wee nọsịa wee zuzuru wee chiga azụ na ihe ọ gwado umeanụ nwoke ajefụ ndị befa o wee nọsịa wee chiga azụ dị umeanụ wee jụbịa wee sị ya eziokwu dị ndugo nwaanyị ọgọba agụgọ wee fụza na dị umeanụ amagolu wee sị dị umeanụ wee kwali ya wee nnugbufugie bie si anya sọkọpụ ọhịa na ya gbọrọ dị na inwe famili wee na-achọ ka abandon ụmụaka na-atọ na nwaanyị wee bịaza ka mụ na gị na-agbabili ka nyebe gị nri na chukwu ama nkwe o wee yọọ dịsị umeanụ n'elu ya na dị umeanụ jụchụpụ gị ya anụ ọfịa wee zuzuru wee chietekwa azụ asịbụ na kịta na ukwu adụghị mana ya azụbago n'afịa na ịghọtago mmebe na ọfụma anụ ọfịa wee zuzuru wee chietekwa azụ bie wee bịasị ya na adụ sọrị ife enye afọrọ na ya afụkwazi o sikwa nke ọ pụọ nke a na ọ bụrụ na ọ na-azụ afọ ya na-agba mbọ na ụkwụ ama nselofe mana ịhapụrụ ya ọlụ niile na ya ma mmenwunye o sikwa nke a ọ pụọ nke a ya sị ya osi ya kwesị ya na ya anụsigo na ya chọzi na ihe anụkwa kot kwuru ka ya nọ na ya gị jee ka ị chọọ ife ị ga-eme ka ị na-enye 100,000 every month na ya chọrọ ịnụ ọ sị bụ na di enwe a na-ayọ biko akwụgharịwakwa na-ayọzi ndị mmadụ biko a bịa ayọba ya ka a gbaghara ka fada abụọ bikwezielu ja wesị ya na ya chọzi na irresponsible nke gị nwere party 2 ị na-achọ nwaanyị dị responsible when you are not responsible who does that in fact onye zụrụ this man ike anyị ekwesị na mami agbagidelu mbọ nyegide papi ya nri na mami agbagidelu mbọ na mami ya nyegidelu papi ya nri na mami ya bụ the breadwinner of the family na fe nwere nsogbu na mami ya nna mami ibie onye zụrụ nọ nwa efulefu nna gị hapụlụ mama gị ọlụ niile o wee lụsịa iwe na-achọkwa nwaanyị ị ga-ahapụla ọlụ niile ka ọ lụọ ocho ọ sị bụ nne ya wesị ya na ya da anụzọ ọ na-akwụgharịje na-ayọ ndị mmadụ ọ sị m nne ya achọzikwa ịmụ nwa na ụmụ na-atọ ọnụ wee zugolie bikos na nwoke a bụrụ mmadụ na ya adugo shọ ivin ndị be anyị na-ebe afọ na-agụ ya gị mụkwalụ ka ị ga-azụ n'ọkwa aka na ogori ka ị nụlụ nwoke na-achọ nwaanyị dị responsibụl ga na-eji ya ndị ụra afụrụgode ọ na-adụrụgode abụkwa anụnụ nwoke ya bụrụ nwoke agwa bụ ududo kọpi ka anọ ị na-eme nwunye gị ajọ ife ụmụ gị na-akọpi o ị na-eti nwunye gị ife ụmụ gị na-akọpi o ọ bụrụ na ị dị responsibụl ụmụ gị na-akọpi o ọ bụrụ na ị dị responsibụl ụmụ gị na-akọpi ife ọbụla ị na-eme n'ụwa as long as they nwere kids around you they are copying ọ bụkwa sọsọ copying they will still use it
Akwa ịghọtago. So ibule lazy man na-elezigharị about, ụmụ gị may end up like you. Yes, ịmara mgbe ụfọdụ o nwere ife dị iche na nwoke na-agba mbọ ọ na nwoke dị lazy. Nwoke nwere ike na-agba mbọ ma ya na-agbata ego is a different thing from nwoke dị lazy. Ahụ ya tago, nwoke nwere ike na-agba mbọ but ọ dakụta, but ife ịma nọ industrious man ka ọ bụ. O nwere ike end ya na village na-akpa nkụ sef, na-egbu akwụ sef, na-eme so many menial jobs just to survive ịghọta na, but ọ na-agba ka mba arụ. Ife anyị ga-ama na nwoke ka ọ bụ na struggle every day. Nwe ndị na-egbu achala sef, nwe ndị na-egbu onye eji enyi ji, nwe ndị na-eme so many things. Fa na-agba mbọ, it doesn't make them lazy. Mana nke na ị na-achọ nwaanyị ga-enye gị nri, you are so lazy, like nwere ife ịchọrọ. Akwa dudu careful about ndị na-asị kedu ife nwaanyị ga-eweta na tebụl. Nwoke ọbụla na-asị kedu ife nwaanyị ga-eweta na tebụl, dọbalụ gị the whole table waiting for you to fill it. Oh yes, nwoke ọbụla na-asị kedu ife nwaanyị na-eweta na tebụl, kedu ife. The whole table is there waiting for you to fill it. I want you to know that. Very lazy people. Nwoke bụ nwoke a na-ajụ nwaanyị ife ọ ga-eweta na tebụl. Ọ bụrụ na nwoke chọọ ka iweta ife na tebụl, you will prepare you, be your foundation, ibido weta ihe na tebụl. Abụghị ya tago. So this girl wee na-ajụ, ọ bụrụ gị ga-agbaghalị ya, ọkọ wee nwụkwa na ya na-alụ di. Ọ sị bụ na ife na-ewute bụ na ndị be anyị si wee nụ ya bụ ọgụ wee dọpụta die aka dis single lady ọ gbanakwuru. Bịazie na-asị ya na o betelu fa akwa ka fanyeli ya aka ka azọpụta die. Olu ka azọpụtazi alụ die, ọsịsịkwa na ya da anọ. Ịghọtago. Ya wee na-asị ha na ọdịgokwenu too late. Na ọdịgo too late. Na fa agasigo court kpebuo. So many things have been done since then. Na ọ bụrụ na akwụkwọ lekịta anyị ebugheribe this man. Fa na-asịzi na o meghara look stupid. Na fa jezila ọkwa na ha ma ha hapụzi adị man ọnọlụ with the single lady. Ọ bụzi ka fa nọsiarị ọgụ ka ọ bịazi sịkwazi a na ya chọzi, which means na ọ kpọzi nefe ogbe, like na o mezie fọdụ ka fa na-ezuzu that he should accept him back and keep on managing. Mana enwe achọrọzi o. Ya wesị ka amalife ndị mmadụ nọ. So nwanne m kedu feel ọ bụlụ gị? Ekwesị na-atakwa this man because na ndị be anyị nyere aka wee kpọpụta ya n'aka nwaanyị ọzọ. Onye ekwesịrị move on because it's obvious na a ga-enyegide this man nri for the rest of his life. Ọzọ kịta ọ batakwa ọfụ onye afọ ime again, ọ bụ ụmụ na-anọ ọma nsi ya wee zụ. Ike gwụlụ chai abụkwanụ nwoke ya bụrụ nwoke ife nke a. Anyway, nne m, I don't know. Ịmago na ifefa kwuru, they struggle to help you bring their car na roll back. Do you understand? But if I'm nghọtasizi, ịma na mgbe ụfọdụ ndị mmadụ ọ bụrụ na fa nọrọ na your shoe, they will not understand. And if I believe na as long as no nwaanyị ka ịbụ, you're supposed to keep enduring. Most men che na the greatest achievement nwaanyị ga-enwe n'ụwa bụ die. That's why eji asị n'ugwu bụ na di bụ mma nwaanyị ka ọ gịnị, na agwa bụ mma nwaanyị mana di bụ ugo nwaanyị. That was then. I don't think it all is otu afọ kịta. Mana ụfọdụ ka nọ na that era na nwaanyị bụ the greatest achievement gị n'ụwa bụ ịlụ di. Mba ọdịrọzi like that because na ụmụ nwoke ada akpazi agwa ka di mgbe ụfọdụ. Most of them just nọzalụ dọba tebụl na-achọ onye ga-efili like this very one now. So nne ọ bụrụ na ife ị ga-ebu like you said, ị nwere ike ịna-ata idukwa ibe ọzọ ime ọ bụ naanị ị ga-azụnwu. Jiri aka gị plan all your life. Ịmalụ ka ị ga-azụ nwee mụlụ. Ịgbakwalụ ya mụlụ ka ị ga-azụ. Ahụ ya tago maka this guy adọrọ redio. Onye gbara ọsọ for 6 months nọgide one day chigeta azụ sị gị na ya ga-anụ nwaanyị ọzọ. But o nwetakwala onwe ya na good feet again. He will take off again and run. They will not understand it. They will never understand it because no one can fabo. And if I believe that you're supposed to take it as long as no dig kobo. They don't care if you pass it through. N'ime buffet afagi kwesịrị ibu ndidi. Yes, and the debate forever for the rest of your life. So nne gbakọ onwe gị mgbe gị na ya na-abọbili na mgbe ibi sọsọ gị. Iwepụ tinye ịmanụ nke ka gị mma. Follow that road now. Very simple. Akwa ịghata ebe na-eje. Ike gwụrụ. Ụmụnne m dị n'ọnụ n'okwu a. Ndị be anyị, daalụ ka dị n'ụbọchị ọzọ.